Emube we take be in for a second. Emade ba mira amushi ade n'afọ. Akwa ge fertilize be mira amumbo. I will ga na continental. Look at. Bishop all one jaroro. There why I'm go straight to Chineka bagoko. Chineka bagoko. Iche onye grab boy. The wakaga wapta that your hand the wapta akaga. Wapta akaga. O the man who ekwese evuga abroad no ga lekota wanda agadi nwoke na agadi nwan. Tonasere. Look at. Ibere who choosing akwya. Mba. Ibere who choosing. Get you onye choosing. Come on, the one front. Get you Osha and they choosing. You Osha and they Lord choosing. Bianga bia wam sawa where that rana. Let me carry the no kick and they choosing more ball. Onye really. Wa bingo. Yeah, with a phone girl. Okay. Tifo na ni huge mana hung of mana. Ah, Chidemma. Chidemonya. Obi. Ida for 25. Egarola Kwamahadum. Yes, sir. Emola Wanola. Mbasa. Negana Godendo. Yes, I had them. Akwe mani hiyo wala mreba gaba na social media ni mga niru. Yes, I got you. Palo dege. Mba. Okra ma wiko meregi. Mba. Agwola garambo. Mba. Ike goshi. Mba. Ma hwezegi. Ma hwezegi jahezegi asem ke church. Jahezegi ma hwezegi. Ezegi no n'okpuru ebe a na-emepe. Olokra lock nwa bingo. Oloko ha lock bishop. Boy hezegi Chineke agbagoko. Is in there no bread. No na bakery. Na go je medi hen dibia. Mba. Nego weze why? Mba. Ifente lambo. Mba. Ele mgbe amụ na-eji agụgụ ọ n'abalị ka ọ n'ụtụtụ ka ọ n'ihe. Nwere mgbe mma agwụgwọ dị ahụ. Ele mgbe ọ na-awụ ịnọrọ ya agụchiwe gị ike. N'abalị. Nwa agbọghọbịa amụ abalị na-eji agụ. Bracket. Otele amụ abalị aba aka. Gbara na nwa. Ọkụma ga-ele ihe ị na-eme n'ime abalị ahụ. Ya ọ na-amụ abalị. Ṅụọ mmiri labara onwe m. Gaa ṅụọ mmiri. Mmiri ọ na-aka amụ ghara ịbụ na. All self-discipline. Ịchọ ihe ị na-eme. Ekuru mmiri ṅụma. Amụkụma ekuru mmiri ṅụma. Mmiri jụrụ oyi ka mmiri kpewe ọkụ. Mmiri jụrụ oyi. Ya evuru mmiri aṅụa onye ama ọgụ ha. Or self-discipline. Ịgbala onwe gị ọtọ mbụ na public. Mba. Ịgbala onwe gị ọtọ na WhatsApp sendịara nwoke mbụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Gịnị ka ị na-arụ? Ana m arụ okwu ụmụ nwaanyị. Ị na-arụ gịnị? Okwu ụmụ nwaanyị ịchafụ. Ana m asụ ịchafụ. Ana m arụ ịchafụ. Ma ahụ ịchafụ ndị nrụ ụfọ ndị chọọchị akwafọ ndị kpere chọọchị. Ọwụ ụfọ ndị kpere chọọchị. Ndị na-agba nkwụ ihe ndị ashebi na-alụ m. Then for ndị na-aga wedding. Na-esi ihe ndị nrụ ga-ewere ihu gị ti ya. Let me see what you are doing. Chineke agbaghị ọkụ. Ma handstand. Anọrọ ma handstand ndị na-agba nkwụ. Ma nke ụmụ nwoke. Ma okwu na heaven. Ọhịa anyị na bishop. Okay. Ebe isi na-anọnyere anyị. Anambra State, Umuze. Anambra State ka ị na-arụ ahịa. Nke onwe gị ka ị na-eme ka ị na-emere mmadụ. Ọ nke m nwa. Nke onwe gị.
Chineke ga-agọzi ọlụ aka gị nna nke nwa agbaga mbọ nwee ihe na-arụ Chineke ga-agọzi ọlụ aka gị nwa agbọghọbịa nna mgbachi otu ego ole ka ị ga-eji rụtara m okpu ga-aba m isi weta aha m agaghị around okpu white aha m agaghị around Okay. Okpu ndị nke ji agba nkwụ. Okpu white Chineke mgbaga nkwụ nne gị ka nkwụ nna gị mgbaga nkwụ nne gị ka nkwụ nna m sị okpu white m ga na-eyi bụ cowrie bụ ụdị ihe a bụ cowrie ga-ebu my name. O depende sample nke ịchọ na bishop enwe ndị nke 30 nwee ndị nke 25. O depende sample. Ogbu ọwa ọ ga-eme brand m aka m ọda. Ogbu ọwa ji aka m brand taa. I will make you look so unique and outstanding, Bishop. Look. Them you, Chineke agbago ọkụ. Ama ole ka ị tara ala kemgbe ị pụtara ụwa? Ofu. Aha onye ahụ gịnị? Ebuka ọwa ka taga gị m ugbu a? Mba. Kemgbe ọ kwụsịrị ịta gị? Otegwele. Ele mgbe ọ kwụsịrị ịta gị gịsị gị Otegwele? Last year. Ele ihe mere gịnị ya ji separate o ji takwa gị? Ọ dabaghị ọmụla ya. Ọ dabaghị gịnị ya? Ele ihe ọ na-adabaghị ọwa amụ ka ọwụ size amụ ya? Na ihe niile ọwụ dịka onye aka m ọwụ dịka onye m chọrọ. So onye ọbụla ga-asị otu ezi ya. Ọ maghị eme? Ọ bụghị mba. A size amụ ya wụ size amụ ịchọ? Ọ dị too much. Otele na-ese? Ọ buru ibu. Okay, ji like amụ buru ibu? Mba. Okay, ga-eripụ. Ele size ovu? Chọọ otu ihe ji m size. Chọọ size nke ovu ji m. Ee, dịka ma nkwa size. Otele O buru ibu ka measure it taa. Enweghị measurement. Chọọ ihe ga-eji measure m ya ma mara anyị gwa ọsọ. Hey, nwa ka m chọọ ọnụ. Ndị measure gị ya kita. Ọ ka ihe a. Otele Rozana. Gọ na-akwụ bụ ụgwọ isi gị ya para ihe nhụ tabi dọgbu. Mụ gbafu. Ọ ya mee ndụ gbafu. Ọkwụ bụ ụgwọ isi gị ya para ụdị ihe adịghị gị n'ahụ. Ọ ya Bishop. And ọ ile ya anya before ga-ebido use me ya? Nna Bishop ma akọta ife forever ahụ. Chai, ndonna. Nna m. Nke lere aka mma nna ama ji amụ kọmiti ere gị mọda nna. Chai. Nwa agbọghọbịa nwa okorobịa apụghị ebuka chọrọ iji amụ kọmiti mọda nwa. Ma ahụ tara gị enyere anyị? Mba. Genotype gị? AA. Blood group gị? Opposition. Ọ ya kpọọ phone number gị? Ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or Chineke agbago ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbago. Watch it ya gị gba nkata gị just know what ya takushi eze gị for what? Subscribe or for this place. Phone number gị? 090 36 12 13 69. Congrats. Thank you, sir. Yes. But when they touching go, which type of no? Come on, remove that thing from your mouth. And I go, boy, but I got a jingo. One being gone now, which when I'm time ago. She says some no more cable. I don't want a credit. Come on, remove that your hand from your head. Sorry, sir. As small as you are, elabanishing the widow. One bingo. Elabanishing the widow. A blanca before. No, sir.
Gonya who were Jordan for Sabayon for them or maybe to Ogi. Yeah, make na maybe to Ogi na. A therefore, Had him 20 years. Ede 20. 20 years, sir. Onye ogbe ga-abịara gị di onye ogbe gbe a ga-abịara ahụ gị di ilecha anya dị 20 years ga-ebe chasị mgbe Che ịgbanye ewe n'iwe ogbe aka ishi n'ụra na-etete ahụ esicha m ike sị nwa ọgwụ titi mbutuo m ịpụ ọrịa bịa nga ebukwa m ọrịa ya m jụrụ gị wajụjụ Bishop malaria. Malaria. Malaria ọwa ọrịa. Mana o nwere ka esi afụta ọrịa. Ị bịara nga afọ gịnị? Abịara m ka ị chọrọ m di. Ị bịara for interview. Ya dịwe fon a nala ga-ebili ọtọ gị las. Kwe mana ihe ọbụla mere nga aga abalị nwe akwụkwọ dum. Bishop ama m. Nọrọ nga ahụ asị m gị bịa closer. Ị na-enweghị laps asị gị bịa closer. Apata ụkwụ ụmụ nwaanyị ibe gị na-enwe ihe nwaanyị nweghụ. Gị ga-apara apata ụkwụ ụmụ nwoke bịa nga bịara m closer. I'm a gym. Ị gaga gym. Kamanụ gym. Lee otu iyiri ndị nche nọ na street ndị bi ebe estate nọ. Ana m aga gym. Ohi ji kwacha ahụ ndị man no wo bịa nga ị na-aga gym. Look at laps ụmụ nwaanyị ibe gị ga-enwe laps ọwa akọ ya anya once ma ha yiri jean. Ma ha keep that your S. Come on, stand up from there. I'm a gym. Stand up from there. Let me hear the kuberu. Brangana maga gym. Gaga gym. Sit up there. Sit up there. Bishop. Gaga gym. Kagari onya. Gaga gym. Idi fit e ko onya ihe ka we ko diri ihe. Nwa bingo. Gaga which gym. Ị gatala n'otu. N'okwu ga akọ gbamala. Ha frog iwe nwe amụ. Ị gatala otu daji. If you see, hey, Otimege ka bush baby na. Big billion na me make tafina chile. Come on, stand up there, chile ka bagoko. Let home again no ka secretary ndero na montuare. Tono ma bingo. There, lewanya front. Ike equal na exercise book. Lewanya chineke for le yocho. Where reverse bia. Where reverse bia ge megara ma konye pagayo. Tenero sana. Bia. Otake de ge na ka gym. No. Ka mgbasie ike. Enweghị ike. Gị were otele ga gym. Ka mgbasi ike, achọrọ ịgbasi ike Bishop. Ị chọrọ ịgbasi ike. Nun ka mma nga ịchọ ka nje men ka mma ma oyesi ebe apụta nun. Akwe ma se enweghị dị iche ike gị na akwụkwọ m ji. Akwe ma se enweghị dị iche. Then you sit up there, nwa bingo. Sit up Chineke agbaga ọkụ. Lekpa ọ dị nọ ka bush baby. Asị gị sit up this guy. Anyị na-ese eziokwu. Oya, get out of this. Get out of this.